ka anyị bido kwuwe okwu gbasara ọdịnala a na-enweta ebe a na ọdịnala a na-enweta ebe isi ebe ndị nke ọzọ ebe ofe mmiri ọdịnala ọbụla a na-eme ebe a na-eme ya ebe ahụ asụsụ a na-asụ ebe a na-asụ ebe ahụ amụrụ m ihe na-asụ amụrụ m ya anụmanụ ya maka na ihe na-asụ ka m na-asụ achọrọ m ka anyị bido ụmụ okorobịa ka anyị bido nweta nwe onwe anyị asị okwu ndị Mama na mama me ko homa ni mani duru ya waka di wan mane osu machi na ehun ni ri mamo do be fe ya ka be ko se amanya mputa go eyi re ma ja ka po yihu ise eyi ja ya ba ha ise eyi amuwo ka ya amuwo bo ise eyi ya ko ri ya nya ko ni o na nya agu agagu ibe ni se gba ni ise gba America ndị dịka onweokwu wetu ehe oge eji ju onye naanị ka ọwụ ya nwewe onye ndiri n'Imo steeti ndị Owerri ya abaghị mmemme na enwe Owerri ya nene be mkpọcha Owerri n'ọhụụ Owerri mmeni eje na ndiri from Ihala, we were here about all isi all continue before Angara. Before Angara. So you watch onwe ihe menu nwe be nje okuzo one day okuzo ibiribe ogada okuzo ibiribe ogada no oge nje iru okuzo omidumu nje ihe na-asa ụmụ ọcha eru ụmụ ọcha nno hu ogbe we na-akpọ ọdụka ime ba hu se iru de nchọdị nke unu we na-akpọ ọdụka nno so na enye unu nwe nne kunu memekọ ihe Ani ni iru nwa Abia steeti ụmụ ọcha ya Abia steeti iru nwa Abia steeti onwe bụ akpọ ụmụ ịka Abia steeti iru nwa Akwa Ibom onwe bụ akpọ ịka local government Ebonyi steeti Akwa Ibom steeti in Imo State. So ya hụ anyị na ndị n'onwe onwe n'ihe richa ihe ji bịa n'ihe ji su SM ndị TV ezimezi TV dị ụzọ were aba BBC ka bịa were aba 3 different TV station karịa akụmazị from now ruo Monday karịa akpa ime ife ụtarị echi weke video na-enene ka onwe ihe richa onwe ihe richa onwe ni ericha unu eme ka gbanwe eke ihe ọzọ m chọrọ iti gị wụ ịma ikwute okwu gị kpọọ onye Igbo adị m offended maka na Igbo wuo ihe anyị ji mana ihe m chọrọ ịrụtụ aka wụ na ihe ndị nọ ebe a wuo ndị ikorobịa ndị ọbara ha dị ọhụrụ ndị wu afọ anyị nọ na steji a ka anyị ga-eji nwee mgbanwe tiga ihe ga mana ihe m chọrọ ikwu ozi na ka anyị bido kwuwe okwu gbasara ọdịnala a na-enweta ebe a na ọdịnala a na-enweta ebe isi ebe ndị nke ọzọ ebe ofe mmiri ọdịnala ọbụla a na-eme ebe a na-eme ya ebe ahụ asụsụ a na-asụ ebe a na-asụ ebe ahụ amụrụ m ihe na-asụ amụrụ m ya anụmanụ ya maka na ihe na-asụ ka m na-asụ achọrọ m ka anyị bido ụmụ okorobịa ka anyị bido nweta nwe onwe anyị asị ofu ndị ka anyị bido hụtawa na sị na ihe anyị na-emewo omenala wo ofu ndị na-eme ya okpukperechi ebe anyị ga-ahụ ikenga anyị ga-ahụ kedu ihe ọfọ ebe a nwere ọfọ enwere ndị ji afọ ebe a ịta ka anyị chikwa nwee ndị ji ọfọ na my village na my family so na ndị ji ọfọ enwe ebe ọzọ a ga-enweta ọfọ na wo ndị ahụ ndị ofu ya ka m ji na-ekwu biko sị ka anyị bido hụtawa onwe anyị asị ụmụnne. Politics aside, I will be a politician, and I know I'm advocating for politics because politics may divide. I've been a politician when APC, when PD, when they go. Mana, Omena Libo, Omena Allah, and Mena Commando, Obidorombo, and you will go Abidoromina. I will go Abidoromina. I want you never be doing Iriji.
Igbo niile na-eri ji ya ka m ji bịawasị aga m eso ndị akụmazụ ụmụ ọcha ndị ka ihe ji ha so ana m ekele ụmụnne m ndị na-ebe a ndị akụmazụ ndị isi ube ka ọ dịrị anyị niile na mma ka anyị gbakọ ọnụ ka anyị gbakọ ọnụ ka anyị gbakọ ọnụ ihe anyị na-eme ihe omenala ọhịa ga na-eme Kabiri n'udo, umi bo banyo kabiri n'udo.